Ifediche Dellysea, the former Okongwu Dibia. Okwu gị ka nji wee bịa taa. Afụ m video ebe ị na-eme video with gị na onye ka waja nọ na Ghana. Ị na-eme video n'akụkụ mmiri. When I say they put up challenge, na onwelu any native doctor maọbụ ndị ezenwayi maọbụ ndị ezenwoke ga accept the challenge. Unu ga-agbalị ticket na nwe bịa Ghana. Ọ bụ na onwere ike na ọ bụ na onye nke nwe ike ga nwere etiti mmiri nọ na Ghana wee chụọ aja chụnwe ya successfully. Unu ga-enye ya 20 million naira. We say wow. Mana the same yesterday ka m fụrụ ebe J Park Chief of Staff na-eme fundraising na-ayọ ndị mmadụ ka atụta ego ka enye gị bụ Okongwu Dibia. Ọ bụrụ 2 million naira ka iji wee set yourself up. Mgbe na-asịzi ka ekesi emezi challenge 20 million naira ma enwere ike wenye gị 2 million n'ime ya bụ 20 million naira ka iji wee set yourself up. Wee bụza people ka na-ayọgoro ịtụta 20 million ka enye gị. Mana nke a na-atụta 20 million maọbụ na-eme challenge 20 million naira. Mana somebody nọkwa na-ayọkwa ka enye gị 2 million iji wee set yourself up. Ka ezurika confusion bụzi ya azụ. And again, nke nwa nche na banyana ikwesị banyana na izugoro ike ikwesịrị megoro kịta bụ ijigoro have go some holiday offline. At least izugoro nke biko offline because no okwu ka okwu gị dị onye ọbụla n'ọnụ nke ikpeazụ ọnwụ nke ka na-anụ ọnụ gị n'ikpeazụ na social media ihe ngị na igwe ayaya jiri okwu gị aka na-ekwugoro okwu ga-ejubedo oyi. Ikwesịgoro banyana ikwesịgoro ijegoro na azụtụkoro obere ike festival ka people ndị ilile ego fa ma ndị gị na-afa na atretin gị na phone ma ndị ike na-adọ gị na online chefutugodo gị obere ife pụtakwa again. Ị nọzi na Ghana ebe akwa ha na-eme fundraising ka support gị with 2 million ka set yourself up. Ofu ngwa na-eme fundraising 2 million nọzikwa na put challenge 20 million naira. Hey, ka onye ka na-edeceive biko ihe na-agwa gị bụ ọ bụ na 20 million naira dị kama ga-abịa igwesti bụ dike kama ma amagọ m na challenge na-eput bụ impossible challenge ka ọ bụ bolum 20 million naira ewelegoro 2 million n'ime ya ngwa bụ Okongwu enye gị 2 million n'ime ya 20 million he set with yourself up nwegoro ihe na-emegoro first then 80 million for afọ n'ime ya enwecha many people nọ na Nigeria today ọkasị anyị Igbo today na site gba ahụfụ ma ndị ọ bụ na fara afọ ndị ọnụ fa na-eli self ma ndị na-ayachi ezigbo arụtụ na-enwebe ego fa ga-eju ụlọ ọgwụ ma ndị ike ụlọọgwụ anọ na-enwebere ego fa ya setụrụ ndị ụlọ ọgwụ. Enwechara lot of people ma ndị na-eme hawking ma ndị need ka set afa up that kind of money. Unu weta ego a wuru na keje wele eme charity ọ ga aba ezigbo uru ka ịrapụ ihe na na-eme na online apụta na-atụ challenge na ya ama na ihe na-ajọ ọsọ okwu ọnụ na-enwere isi wuru na ego a ka eji wee setụsịa ndị need ihe eji ego eme ka eji eme ihe bara uru. Biko ya bịa ka m kwuo tata ka ụnụ rapụ iji because of na gị na igwe ayaya emego nkunu mesie ibedana ibia zina na abụ ka ebe fight baja back na abịazịa drag bazi ma ndị dibia ma ndị yena malụkwa mmalụ na ndị dibia na-enwekwara because afọ m na-ekwu na dibia na na-ekwu na that video na nwere dị ka ọgwụ na ndị gbada agwọ ọgwụ malụkwa na ndị gbana agwọkwa ọgwụ yes and all depends ụdị ka ọgwụ a na-agwọ because na ụlọ na-ekwu ihe nnu na-ekwu one of the specify ụdị ka ọgwụ na-eme. Enwere witch doctors nwere ndị bụ herbalist. Ndị witch doctor bụ ndị na-agwọ ọgwụ ụlọ ana and ndị gbara agwụ dịka nke jiri nka bụ mmadụ ndị Igbo before all these stupid civilization bụ ebutebezi eji nwebezi dibia na-agwọzi mmadụ ọgwụ ego na-agwọzi ọgwụ na-enwere isi. Mgbe mbụ na-eji mmadụ dibia bụ ndị dibia bụ ihe ịba aba n'ọfịa akata mkpọrọgwụ na mkpa akwụkwọ ọgwụ na-agwọ ndị mmadụ ọya agwa ọrụ ndị dibia na-alụ n'oge gboo n'ala Igbo. So and dibia ka na-akpọ ndị nke a so ụnụ na-akpọ ndị dibia ụnụ na-akpọ n'ọnụ the time ụnụ na-differentiate ka o doo ndị mmadụ anya kọrọ akpezi ka ụnụ na pentizi na ọbụla akpọzi dibia n'ala Igbo bụzi efu ka ọ bụzi. Biko ya bụ mesi njọ ka m pass ya today. So biko ụnụ na-adrag na-ekwu okwu maka ndị dibia na-akatọ ndị dibia na-especify ka ndị mmadụ na-aghọta na witch doctor kunu na eme. Thank you.